Onojita one more bago. Onojita Heavenly Son, A.K.A King of the Town, Pure White. Anom Neguma. Anrojukwo Kikeme. Kikalimo, Begwe. Arojukwo Demobie. Newanyo Begwe. Abulogu Begwe. Ajananam Tekenegwo. Ajane de mani Biatozegwo. Anyamogu Biatozwo. Butazoka Lucy Biatozwo. Isa Lucinde Namo Biatozwo. Igligegum Namono Nejomamo. Ori milibiko Biatozwo. Iyoji ni yogene Biatolu Muzegu. Nelimo Namono Nejomamo. Ive Mumalo Kanemenenu. Tupolisa Jikele Bienegu. Tukwa Kikanu Namun Nejomamo. Tukwa Kikemo Biatozwegu. Kaino Oya Ijibegwa Bunekuta Nwa Oboni Atanisius A.K.A Desmond Tutu A.K.A Elibagwagu one of Asia Obela Nwana Lenu Obinesike Makana Chijie Nebani Onwa Pua Opo Nwana Etilora Onwa Ije Jemba Ikolobia Drokwa Feche Ikolobia Drokwa Mfome Makana Opo Onye Nwele Obi na-akpata ego Onye Nwele Obi na-eli ego eli Ọ bụrụ ịkpata ego bụ isiokwu keta ma inwe obi eji eli ego Desmond Tutu nwanne m Aza waya n'echi ya na mụ kelele gị o. Egwu maka na gwo, egwu Olisa Chukwu, Desmond nwanne m, ga n'ụlọ ọnụ egwu m o. Azamanu nwanne m, ga n'ụlọ ọnụ egwu m o. Elibagwagu na n'echi ya. Ọ sị ka m kene ezilolo ya. Ya bụ Joy, asa nwanyị dị mma. Milimma mụ agbala. Arụ ka akwa nwanyị. Ijele nwanyị. Osodiemaku. Desmond Tutu nwanne m. Asa waya n'echi ya. Elibagwagu number 1 n'echi ya. Na mụ kenele gị o. Ezi nwanne m na mụ na-agwa egwu m egwu. Ọ sị ka mụ kene ezi nwanne ya nwoke bụ Oboni Timothy A.K.A Nigeria Times Limited. Desmond Tutu Aza waya n'echi ya. Elibagwagu n'Igala Kingdom. Ọ sị ka mụ kene unu Oboni Timothy nwanne m A.K.A Engineer Times Nigeria Limited Onyomego Onyoma nekene m na mụ nọ na mmanwụ ijenu wa egwu moka mụ na gbuo nwanne m na mụ nọ n'iyo mmanwụ egwu Ọ sịkwa ka mụ kene Ọmalịcha ezi nwanne nwanyị bụ Perpetua Oboni, a very lovely sister. Ọmụma sarụ nwanyị ọma. Ibe nkili ụmụ agbọghọ. Ọ bụ Desmond Tutu Aza waya n'echi ya. Elibagwagu nke isi n'Igala Kingdom. Ọ sị ka mụ kene unu. Aye ijenu
muna bulo lisachim Egu wabegwa kalakam Egu mukatelembuba Egu wabegwa natalishim Egu wabegwa kalakam Egu bili Egu malaka muna Egu chim Tuko keluwa Nekenemu Egu nagulo kwenye ndemu Egu muna gulo gala nemu Egu muna gulu woke Egu muna gulu wanyo Egu akalowa muna gu Tuwo kalum na mono negu mo Desmond Tutu Aza waya waya Desmond Tutu Aza waya waya na mono ni jama Meke negio Desmond wanema Aza waya waya na muke neligio Egu ndi balaku na nwa Egu ndi wala obiaje liego Wako mili Desmond Ibana korona bibana de Udobu enyi one of the Gala Kingdom Desmond Oyego Omeloya na tululu Ogala wala biocha The Gala Kingdom Ekane kwangyo Sija Hayo Sija Hayo Sija Hayo Sija Yegwe Oiva kale keneme Abu onye walobi Yana elise gike Arome wanem Ogoni na muna bogi biegum Arome wanem na muna bobio Arome wanem na muna bobio Arome wanem na muna bobio Aromo beni na muke neligi wanem Asika muke nekwa Ezi wane wake Buspako A.K.A Nepal Lord Ezego na Nepal Desmond Tutu Asika muke neunu Clement Obobe Onyego na muna bobio Clement Onyego na muna bogibio Onyego nechia na muke neligio Clement Onyego olinu bobio Ego mili Wanyaki nelinenu Ego milio Wanyaki nelinenu Ego milade agwagu Clement wanema Clement Obobe A.K.A Nepal Monet Omemma nechia Gibu Ezinlaw Desmond Tutu Osika mukenegi Osikwana Ogonye buchie Ogonye bu nwanne Ija Yegwe Bishop nwanema Bishop Nasuka Onyoma nwannem Na mweke negio Osisa tulanyoda Nasuka Mesilipulosi nechendo Bishop nwannem Osisi kene chendo Nasuka Na mweke negio Bishop nwannem dio Bishop Onyego na muna bogi dio Bishop nwanema na muke neli nwannem Bishop Onyego Nyabu Bishop Laundry Limited Nasuka Arab Money Ika di chukwu nwanema Ika di chukwu na deman Ika di chukwu na mogu
n'ime deman na suka na ava mụlụ gị n'avọ ike dị chukwu nwanne m A.K.A Paragon of Attitude Paragon of Attitude nwanne m onye ọma na-edemanụ nwanne m bịa kene na m olu gị o ike dị chukwu na-edemanụ ike dị chukwu na mo Paragon of Attitude na suka niile ogboneta na jos nwanne m Desmond Tutu kambia na mwago n'egwu mo na mo na gwegu na mo ekeno onye ego onye nwere obi ejeli ego mmiri kineli ugo nọrịta nwa mbọ bagụ